ebe nkasi obi si apụta bụkwa ebe nkasasị obi na-esi apụta. Ịghọtara Igbo m sụrụ? Asịrị m gị na ebe nkasi obi na-esi apụta bụkwa ebe nkasasị obi na-esi apụta. Dịka m gwara unu n'oge gara aga na ihe ndị gị n'uche na ibido mewe ya, agwara m unu ka ma ọ ga-ebu gị aka si bido nwa obere ka m mee ya ka o doo anya ọfụma. Aka nwere echiche mmadụ enwere ka o si arụ ọrụ. Ebe ahụ echiche ahụ si pụta, echiche ahụ sịrị gị n'ime ihe dị otu a na ọ ga-adịkwa mma. Ọ bụrụ na ibido ihe a, ọ ga-adịkwa mma, ọ ga-agakwa ọfụma, ọ ga-adị gị mma. Ichecha ya, ọkwa n'ime ofu uche ahụ ka echiche dị ka nke a ga-esi pụtawa. Ị ga-emenwu ihe a, ime ya ị ga-adakwa. Ọ bụrụ na ibido ya, ọ ga-ebukwe gị aka. Ijikwa ego iji eme ya, ị ga-emenwu ya. Ọ ka bụkwa n'otu uche ahụ ka ihe niile a si apụta. Ya mere m ji sị gị na ebe nkasi obi si apụta bụkwa ebe nkasasị obi na-esi apụta. Uche gị dịkwa ya. Dịka m gwara gị na ọ bụrụ na ichecha uche ahụ, ya bụrụ na ihe ahụ buru ibu, asịrị m gị bido tụnwa obere. Njem puku na-eji otu nzọmụkwụ ebido. Uche gị dịkwa ya. Ọ bụghị mbịa n'ikuku ebe a na-adụ ndụmọdụ, enweghị onye na-aghọta m na-ekwu. Ọ gịnị dị ihe a gwara gị onye ahụ, a ga-agwagwa gị ya taa, a ga-agwagwa agwa gị echi. M gaa n'ebe a na-adụfushi ndụmọdụ. Nụkwa m. Pụtawa n'ezi n'ụwa nwata na-echu unu.